Igbo lienu. Igbo bụ Igbo ṅụọnụ. Udo dịrị unu ndị Igbo. Ojunu na anụ onye bụ His Royal Majesty Eze ndị Igbo South Africa. His Royal Majesty Eze ndị Igbo South Africa. Traditional and spiritual leader. O nwere ife mana before m ekwubo okwu ọbụla ugbu a ka m kelegodu dumeje otu o si wee rịọ mgbaghara, otu o si rịọ ndị Ọka mgbaghara, rịọ ndị Arọ ndị Izuọgụ mgbaghara, rịọ Igbo bụ Igbo mgbaghara, rịọ ndị dibịa Igbo mgbaghara. Ekwukwa m ọzọ, ana m ekene dumeje otu o si rịọ ndị Arọ ndị Izuọgụ mgbaghara, rịọ ndị Ọka mgbaghara, rịọ Igbo bụ Igbo mgbaghara, rịọkwa ndị dibịa Igbo mgbaghara. Biko ndị niile arịọrọ biko gbaghara na ya, unu gbaghara ya. Maka na ya sị na osi tata dị mma ọ dịbara gboo. Otu o si rịọ biko amaka ka ndị ọzọ wee mụta ife. Biko ndị Arọ ndị Izuọgụ, ndị ọgọ m gbaghara na ya, ndị Ọka biko, ụmụnne m na Anambra steeti gbaghara na ya. Maka na mụ onwe m bụ onye Orumba, onye ndị su ndị ụmụnne m asị onye Anambra. Biko mgbe na-arịọ gọvanọ Obianọ ma ọ bụ ndị gọvanọ ọbụla ga-eteki ova gọvanọ again, otu elekshọn na-eru nso, na-arịọkwa bụ Achabe Igwe Agbaogidi, eze ndị eze, Obi of Ọnịcha. Ana m arịọ unu n'ime Anambra steeti, unu ekwezila ka ndị mmadụ na-emebi afa ndị Igbo na Anambra. Ọ dịzie ka Anambra, echetara m o nwere afọ Anambra na-azabu before Peter Obi wee bịa chejie the name wee bazie ya the light of the nation, light of the nation. So anyị kwere ịmụta ihe n'aka Peter Obi, former governor of Anambra State, Okwute ndị Igbo, Okwute na Agụlụ. Biko ka anyị na-amụta n'ife. Anambra abụrụ ebe onye ọbụla gara abịa ọ na-akpa agwa ndị ara, o wee bụrụzie na ndị Anambra bụ ndị ara ọ dịrọnụ mma. Ana m ekwu ndị leader anyị, starting from local government chairman to commissioners and the governor and his executive or cabinet, na ndị traditional leaders, ndị eze, unu kwụsị ụmụ agwa n'obodo gị n'ime Anambra steeti. Unu ekwesịrị ka ndị ụka ma ọ bụ onye na-enweghị izu bịa ọ na-ekwu against ndị Anambra. Igbo dị iche iche, Imo, Abia, Rivers bụ Igwe Ọcha, Delta Banioma, Ebonyi, Enugu steeti. Ọ na-afụtazie na ihe a na-ekwu maka Anambra bụ eziokwu, kwuche ọ bụrụ eziokwu. So e kwesịrị ịkwụsị ihe a. Ndị leader anyị ka nna agwa okwu a. Chọọchị ọbụla bili na-akparị ụmụ Igbo, not only ndị Anambra, wee nọ na Anambra na-akparị ndị Igbo, ọgụnụ ga-eme ụlọ ama close that church. Onye a na-eme n'obodo oyibo, South Africa na-eme. Enwere onye Yoruba eji more than 4 years na ekwubeghị okwu ya. Enwere onye Yoruba nkwukwu ọzọ, enwere onye Yoruba eji 4 years na ekwubeghị okwu ya mgbe ọ ga-apụta na mgbe ọ gara apụta. Ọ bụrụkwa na Arab na ya mma maka COVID-19, enwere ike ọ bụ na Arab go, mana ejisiri ike
amara mma arapụ ya ọ ga-eje chiga ikpe ọzọ. So na-ekpezire ka a na-ekwu against ndị Igbo, ekwu against onye nwa afọ Igbo ọbụla. Ndị Igbo na-ekwukwa ewo ma Ejo, Urobo, Rivers bụ Igwe Ọcha, Ikwere, na ndị a niile mkpara afọ ma Delta, ihe niile gbara gburugburu, ndị a na-eklem na ha bụ Niger Delta. Forgetizie na Imo na Abia so na Niger Delta, Akwa Ibom so na Niger Delta, Calabar so na Niger Delta. Ihe na-ekwu Igbo niile, adị m ekwu ofu onye masa committees na this fraud or abomination na Anambra State. Why ọ ga-ejibuzie na Anambra State? Anambra ọzọ bụ okpokoro drone, ihe onye ọbụla butere ya wụsa ukpuo n'ime. Why na anyị nwere igwe dị iche iche, nwee ndị leadership dị iche iche niile. Ka ihe gọvanọ ga-eji nọ na-ekwu mmadụ ọbịa mepee chọọchị na Anambra na-ekwu against ndị Igbo. Ka ihe local government chairman ga-eji nọrọ, commissioners, assistant commissioners, all these things. Na ndị niile dị iche iche so na cabinet gọvanọ unu anọrọ somebody obinye na ife adịghị eme n'ala Yoruba, ife adịghị eme n'ala Hausa, nwa nke ndị Igbo ga-adị dị iche, nke m dị iche bụ ajọ afa. So biko nke a kwụsị. Gọvanọ Obianọ and other groups na other governors ga-abịa ọfụrụ na-ewere okwu anya ife emezine, maka na n'obodo a mụ na onwe m bugodunu eze ndị Igbo South Africa enweghị ike ime, egeghị ekpe mee ala ahụ. O nwere onye jere ime enu buru pastọ ebuna ya n'ihe a mesị ya nwaanyị ga-eji pastọ ya na-achọ nwa for 5 years, nwunye ya mụọ nwa mụọ n'oge oyi, nwata dị 5 months n'oge oyi, and mgbe ahụ nnukwu oyi dị n'obodo, o je were ndị DSS dịka Naijiria si akpọ ya buru ha ruzie na airport. Ọ maazị na a na-emere nwatakịrị akwụkwọ a na-akpọ traveling emergency or emergency traveling TC oje buru ya ebido na airport, afụzie ihe a ga-eji wee deportzie ha. Adị ndị ọzọ ji asylum paper, other pastors ji asylum paper n'obodo a, nwere buru ya bịakwasa ya si ya ọmụnwe ebe ahụ ị nwere ihe a, as long as ibe onye Naijiria ọmụ na-achị ebe ahụ, as long as ibe onye Igbo, weda Igbo onye Igbo maka onye Yoruba, Igbo Hausa, Igbo Yoruba, South Africa, ọ bụ eziokwu Igbo ka na nọmba n'ọnụọgụgụ n'obodo a n'ọmụa na-achị. For that ị ga-akọwa adịmanụ ọgụ bekesa ama m ya jikọrọ gị na pastọ gụ, mana kwa ịfọrọ ọgụ obere nwa 5 months unu wee debe n'oyi chọọ igbu elu sisi nne na-achọ nwa, ị ga-akọwa ya mee ya pịachaa ya ụtarị ya aghọta na enwere ndị bụ ada achọ nonsense. Ihe mbụ adị m mpe mana ya adịghị m mgbini, ọ dị mpe adị mgbini. Adị m mpe, epere m mpe mana ime egbuni m. Ọ ka nsị achị ihe na-achị bụ ndị na-ekwere ekwe. Iburu eze ikwesịghị na-achị ndị na-ekwere ekwe. Ndị na-ekwere ekwe okwere, maka na onye ị na-achị kwere na gị, kedu ihe ị na-achọzi? Okwego chọwa ndị na-ekwere ekwe. Am His Royal Majesty eze ndị Igbo South Africa, traditional spiritual leader, onye isi na-achị ma Naijiria ma ndị Igbo niile nọ n'obodo a, maka na Yoruba bụ minority, Hausa bụ minority. Mụnwa na-achị ndị na-ekwere ekwe, ikweghị ekwetere nge ije ụka ịfụnanya, ihe ọbụla ị chọrọ enye gị na palace ma na South Africa. Ka m gwakwa unu ọzọ ka unu ghara echezọ, abịara m obodo a Disemba 1992, Disemba. Ndezi ụmụaka bịara ọfụrụ ọ na-egbu ụmụnne ha, na-akpọgharị werezie ndị uwe ojii na-achọgharị ụmụnne ha, na-eme achọghị m that nonsense. Igbo
kwesịrị ịhụ nke a na-apụtasị Igbo kwesịrị ịhụ onwe ha n'anya ọfụma nke a na-apụtasị na Igbo enwere eze bụ asị onwe obodo nsogbu adọrọ jee na ihe na-eme na Amerịka onye ka mana onye ọcha ga-azọdo onye ojii ụkwụ zọdosie ike ọnwụrụ ọya bụ Igbo enwe eze Igbo enwe eze ọ bụ na a na-emegbu ndị Igbo emegbu yes Igbo enwe eze bụ mara ime onye Igbo ihe adọrọ ma a sị na eze nwere mgbe eze ga-akpagodo agwa ikpuo nkata n'iru were gwa ya okwu otu a ka Igbo dị Igbo na-atụ gị mmehie gị n'iru ka imere n'obere ka i wee dị ndụ ogologo ụmụ wee tọọ atọ n'elu ụwa nke ha batara ka ụmụ mara ife anyị abụrụ ndị Yoruba anyị abụrụ ndị ofe mmanụ anyị abụrụ ndị Adamu so biko na anyị abụrụ ndị ugwu nke anyị na-abụ ndị ofe mmanụ anyị kpaa na agwa dịka Igbo ala Igbo dị nsọ mgbe na-achịkọ okwu mba ise onye Igbo ọbụla na-anụ onu m onye unu na-anụ ugbo onu ya ebe eze ndị Igbo South Africa traditional and spiritual leader His Royal Majesty Igwilo jee na Google ị gaa na Google ị ga-enweta m ị gaa na Facebook ị ga-enweta m Instagram ị ga-enweta m Twitter ị ga-enweta m YouTube ị ga-enweta m jee ebe ahụ tinye His Royal Majesty eze ndị Igbo South Africa only mema apịa na ihe ọbụla ịchọ adịghị m tu ihe ndị only one adịrị atụ abụ eze na-achị obodo na South Africa ihe a na-enwe eze enwego final mụ abụrụ last festala nchịcha ụmụ ọchịba otu a ka ọ dị n'obodo a ada echeji ada enwe ebe ihe aza a na-eme rotate igwe ada eme n'obodo a so mụnwa nọ n'oche eze so onwe na-agwa unu onwe ihe chọrọ ka unu ga-etu ugbu a ọ dị very important ụmụ Igbo in America in Japan in Australia in New Zealand in Spain in Italy in Belgium in France in Germany in Ireland in Britain in Canada in Senegal in Mali in Ivory Coast in Togo in Benin Republic in Ghana in Gambia in Cameroon in Guinea-Bissau Guinea Conakry ebe ọ bụla ị nọ na laa ka ị dozie ihe dị na be nna gị jee dozie ife dị na be nna gị ogbochighị gị ije ụka maka na ndị na-akara gị ụka enweghị Reverend Fada na-edozi ife dị na be nna ya all the Pentecostal church niile na-edozi ife dị na be nna ha ọ ya kpatara ha fee aka ha efere mmadụ 1 million debe mana nwee ike ịsọfụrụ gị ofu problem ka m gwazie gị ịma ihe a na-eme idozi ebe nna gị ihe na-edozi iwu ka ọ dịrị gị mma ndị pastors na-edozi ka ọ dịrị ha mma Reverend Fathers na-edozi ka ọ dịrị ha mma Bishop and Archbishop Evangelist Reverend na-edozi ka ọ dịrị ha mma ọ ya kpatara iwere ego ị na-agbaje chọọchị ihe ọbụla i wetara ibute ji ibute ọkụkọ asị harvest ihe niile ị na-enye ya ndị Reverend Father ndị ụkọchukwu Anglican pastors Pentecostal church fada anara gị na-tithe na-eso seed na-asị gị follow my hanky ihe niile abụ ka ọ dịrị gị mma ha ejegoro private jet na-agba ị na-ata afụfụ ihe ọ bụbụ ka ọ dịrị gị mma ije dozie ihe dịbe nna gị ọ dịrị gị mma ịtadebe afụfụ edebezina ahụ na ana m eje ụka ndị mmụọ ka ndị mmadụ ka ị na-eje mana ka ị na-ejekwa edozibi ebe dị na nna gị marakwa na too much fake pastors dụkwa too much fake native doctors ndị wayo ha ka nkụ ndị na-akpa nzuru anya kakpa nkụ amakwa m merikwere mmadụ 5 or 10 ka mkpọgide 5 amara m erikwere mmadụ 5 bụ ezigbo dibịa n'ala Igbo kịta ndị ọzọ ọhụ ndị omensi ndị ogwu wayo ndị na-akpa nzuru anya aka m adịkwa anya asịkwa ndị chọje ha aba n'otu
otu ị ga-atụ ụtụ ị mara ị ga-atụ ụtụ imerenu emere na ị ga-atụrụrụ ụtụ imerenu emere na ị ga-atụ ụtụ ịtụ ụtụ ụmụ gị ụtụọ ịghọta mmadụ ọ na-arụchazi ụlọ nnụnụ mbụzụ ma ikwikwii ọ na-ebezi n'ụlọ gị eme onye bie n'ụjọ ọka ya ka mba jee dozie ihe dị na be nna gị unu ekwesịrị ka ndị pastọs na-aghọrị ụnụ nsogbu ndị Igbo na-enwe tata ofekwuo na Naijiria niile maka na ihe na-asụ uwe Igbo asị ndị Igbo ka nna adụ ọdụ biko ọdịnala amaka onye na-amara ọdịnala amara ife onye na-ekweta na dibịa ndị eziokwu ndị aka ji ọfọ na-ekwu eziokwu amara ife jeenu dozienu be nna ụnụ ọgba aghara na be nna gị bifo ị na-ejegodo chọọchị jugodo ese ihe na-eme na be nna gị isi gị ọ ga-apụtakwa ihe ị na-eme ọ na-aga aga ochi ụka ka na-ezunye ọ na-abụ ndị nke dozie ha na-ezo ezo mụnwa na-ezo ezo ihe mbụ bụ anụ ehi agụ akara mmadụ akara mmụọ anụ a na-agba egbe ọ na-ata ahịhịa onye isi chie na-achụrụ njiji eziokwu ka na-agwa gị ọdịnala amaka ịga ọfọ amaka ịkpọkụ ndị mbụ na ndị egede amaka ọ ya kpatara bifo ọ ga-akpọkuo ndị mbụ na ndị egede gị kpọọ Chukwu nke bi n'igwe ịkpọ Chukwu nke bi n'igwe ịkpọ ọkpara ya bụ Jesu Kristi si ya biko ya ṅụrụ mmanya ma ya tara ọjị ma ọ gọzie ọjị ịkpọwazie ndị mbụ na ndị egede Chineke eluigwe n'ụwa were nye anyị ụwa anyị kọntrol wee biri n'eluigwe Chineke wughachi ike niile azị ịbụrụ dibịa dị mma ezigbo dibịa ị na-ekwu ị na-agba afa ị na-agba ọ na-ere iji gosi na Chineke na-azaghị ekpere ọ bụ ịmazi na onye na-eme nsị na-ejo ndị na-eme nsị na-abụ n'ụlọ ụka ka ha jiri onwezikwa onye na-ekpe iden onwezikwa onye anaghị ekpere Chukwu ndị a na-ebu mmiri nsọ eji eri oriri nsọ na achịcha eji eri oriri nsọ na chọọchị ha nwa na-ejide nsị na akpa ime ha na owere nsị ha jide ha ka ịma ihe niile na-aga na spirit ọfụ ha na-agụ maka ọ bụ enye nsị ọrụrụ ọgụ ya ezigbo idebe ahụ ị na-eje ụka dị mma ihe a na-eme ụka bụ zaa afa society ịma apụtasị na mmadụ na society mana ndị be agha ama the meaning of society wherever you belong you are a member that is society ị na-eje Catholic ị nọ na society ị na-eje Zemens ị nọ na society ị na-eje meeting obodo ị nọ na society ị na-eje club ị nọ na society ọgụ mazi maka na ihe onye maka onye ama ihe onye amara ama ya ihe ma mara gị na ọsọ Chukwu bi n'igwe Chukwu abịa ma Chukwu ekere ụwa Chukwu ndị eze ọya mara ihe niile ị na-eme maka na ọya na-afụ n'ife na-afụ na nzuzo ọ na-edugu nna nna anyị ọ na-edube ndị mbụ na ndị egere ọ na-edugu ị gaghị ejeghị ụzọ kwube eziokwu ego ọ na-abịa ka mmiri kwube eziokwu ihe ọma na-emere gị kwube eziokwu ịkụ ọfọ na ọ na-ere ọya kpatara dazi na nji achịzi ndị na-ekwe ekwe maka ndị na-ekweta n'eziokwu n'obodo erika ma na-achị ha maka ntọnụ na-achị ikwe ha ịnaghị ekwe ikwete ị ga-ekwe akwa na obi nke ihe anọ na-ekwugheri na-agbagbu innocent souls na-eme arụ dị iche iche so chọọ ka m mụrụ mmere ọ bụ eziokwu na eze na-enwe bụ nwe nkwụ eme onye na-akọndem onwekwu onye na-ekpe ikpe na Chineke bi n'igwe na-ekpe ikpe na ọ ya ga-ekpe mana ihe na-ekwu bụ onye ọbụla soro ọdịnala amaka ihe na-ekwu bụ ndị lida anyị na Anambra steeti kwụsịrị ndị na-ekwu arụ against ndị Igbo na Anambra steeti abụrụ akọtọ akọnye ọ bụrụ okpokoro drọn ihe ọbụla ịkọtara ịkọnye dị ya mba all the light of nation Anambra steeti bụ light of nation the light of nation
light of nation. Obiano, Anambra State will light of nation. Obi of Onitsha, Anambra State will light of nation. Chairman of local governments and commissioners, assistants, deputy governor. Anambra will light of nation. Unu ekwezina ka ndụ chọọchị were zie Anambra buru ebe ha na-eme arụ dumeje buru mmadụ tụri oche ọdụ asụkwasị gbaghara ya. Kedu ebe ha na-eme udu mirakụl anyị buru mmadụ gị na tụrụ oche unu a na-ele onye dị otu a ọ na-ebu mmadụ na-apịarị oche onwe mirakụl otu a onye agbachisiere ụkwụ imazi because na onye abịa na-echikwa na ọ na-arịa ahụ na-ahụ ya ọmụ o jere ụka adị mma na Anambra population Nigeria ebuka ọ bụghị ịma ebe onye nọzi mmadụ ga-apụta na TV si na ya Chukwu mere nke a na ihe dịka Tuesday 10 years ma afụzikpe ya ọzọ ọ dị ndụ ọ nwụrụ anwụ ya ma bụ Lazarus mmụọ ka anaghị sow seed na tithe ya na other pastors na other general overseers and the bishop and archbishops. Mana ihe na-agwa unu mara na enwere too much fake pastors these days. Enwere too much fake churches these days. Enwere too much fake native doctors these days. Enwere fake all the societies, many fakes. Juzureba, fake prophets everywhere. Onye ọbụla chọrọ ịbụ prophet. Kedu ihe mere gị prophet? Ịgwa akwụkwọ nsọ ị ga-afụ na anaghị eji ike enweta prophet. Mana onye ọbụla hazie omenala. Ka m gwazie unu ndị Igbo mụrụ na anya ka ọkpọ nwee na uche dịka nduru. Mana unu aghọrọ aghụghọ dịka nduru. Nwee na uche dịka mana na ife kpaa agwa dịka nduru. Mana unu aghọrọ aghụghọ dịka nduru. Nwee uche dịka agwọ, atụ na atụ dịka agwọ. Ndị pastors niile, all the Pentecostal churches, pastors, dibia na-ahaziri ha ife. Ha ncha niile ewu ihe omenala ka ha na-eyuzu. All the reverend pastors, all the Anglican priests, dibia na-ahaziri ha ife 24 hours. Jee dee na akwụkwọ. Onye ọ na-afa atụ ọdụmma nke ya. Go and look for your own betterment. Go and look for your own betterment. Jee hazie ihe dị na be nna gị. Ọ bụzie na ọ bụ ihe dị na be nna gị na-enye gị nsogbu, then ị marazie the next thing to do. Mana dị ihe na-enye anyị nsogbu na-abụ anyị hapụziere ntọala atọrọ nna anyị ha tọrọ anyị nwa makpụzie na chọọchị. Ana m eje chọọchị, abụ m Roman Catholic, abụ m Chosen, abụ m Anglican, abụ m Winners, abụ m Lantern of Fire, Mountain of Fire, Rema Church, Christ Embassy, Alpha, Grace of God, Omega Ministry, Alhaji Ministry, His Royal Majesty Ministry karịziri fake. Biko ndị a niile nwere ha bụ na ha nọ n'otu mmiri. Ọ bụ na ha nọ n'otu mmiri ha na-agba na be dibịa n'ihi na a sị na ofeke na-agbaje be dibịa na-adị ndụ ogologo. Ha na-eji ahazi onwe ha ifụ ha na-agba Range Rover, na-agba moto dị iche iche. Ị na-ezogharị Chukwu ekpere ihe ọjọọ ọbụkwa mụ na gị ezo ma nje ịrụ agwụ onye nọrọ m ụwa adị m ezoro gị ezo. Nje imezi ihe gbasara m adị m ezoro gị ezo. Nje ịkwụ ọfụ igwe m na adị m ezo. Nje igbu ehi sara aka adị m ezo. Onye gbaziri gị mmezoro ezoro ka ọsị na ihe na-eme ọdịnala n'ihi na adị m awụsi ọbara. Adị m ezo adị enweghị m ike izo ezo. Ihe mbụ bụ ọkụkọ ọcha dị ezo n'ọhịa ojii. Ọmụwe eze ndị Igbo South Africa, obi gidigbam gidigbam, anụ ehi agụ, a na-asọrọ ọra, ofu onye ọsọ ọbịa ka a na-asọrọ. Ndị igwe na-eburu oche na South Africa. Eze ndị Igbo ndị ọgaranya na-eburu oche na South Africa. Anọ m behind Biafra, ana m asọpọtụzi Biafra ike. Onye na-ekwu against Biafra nkwụ ọnwụ ebe akwa. Onye asari dakụbọ na-ekwugheri
ka anyị ghara enweta Biafra na-akọ ya jikwa eburu na-ekwo na ya bụ onye Igbo mana ya jikwa eburu ịjọ abụghị Igbo ịjọ bụrụ Igbo ụzọ dịba mana nna ya si Igbo nne ya esi Igbo ifu na o kopụgo onye a ga-anwụ na ha attack very soon ọ mara ife eche ma ọsara dekobo ma ife betre ya rere ndị otu ya niile ka ezi nụrụ niile na-eje agụ Baịbụl na Koran waizi unu wee ji n'ozie Nnamdị Kanụ na-epuruzi weti karịa iweti ka enwe Biafra unu eje na mkpụrụsịa unu riri aka azụ unu ekpekwere ka ngwa unu okwu masọb ndị otu ọsara dọkụbọ unu riri bribe forget ya unu na-ekwu unu erighị bribe ewere hapụ igbu unu otu esi igbu Mama Kanụ na Papa Kanụ na ọsara dọkụbọ wepụtara ọnụ o ji eri ji eri ede si na ajụ Nnamdị Kanụ ihe ọ na-arụ na ya na-eche pipe look at onye nwe mmadụ na-echesi paịpụ ndị ọcha ihe na-adị emeda ma ọ na-eme ihe ndị Muslim onye ewu efulefu damanụ wee efulefu abịa ebe a ka m mee ife ka ọ fụ n'anya ọnwa ahụ akwụrụ gwakwa na onye na-ekwueri ya bịakwa na South Africa na eze ndị Igbo South Africa adị amụkwa amụ m were ga-eti gị somewhere tụọ gị nga gọọmenti ọ na-abịa enene gị atụọ nga ọcha nke ihe Afrịka otu ọ dị na Naịjirịa ka ọ dị obodo a na-enwe obodo enwe obodo a na-ekebe ụrụ gbọgụrụ a na-enwe obodo enwe mmadụ na-eje eche paịpụ ndị ọcha na-ekwugheri dị proud onye nwe mmanụ na-eje che paịpụ ọdụ proud na-ebi ya na-eche paịpụ onye na-eme agbasa ozi ọma ka a ghara ikpu ndị Igbo niile ọ na-agbasa ozi ọma ị na-asị kedu ihe ọ na-alụ na ọ na-ezu ụmụ ogbenye ụmụ ochi. I'm very very sorry for Osare Dokubo. Is a betrayer and Pharisees saboteur. Onwe ihe ji that man eme on eziko ọbụ ekwesịrị egburu ya hang ya every corner ndị Fulani fụ ya ọ na-agba ọsọ maka na eziko ọbụ cha Igbo kwenu ndị dibịa ezigbo dibịa niile nọ na Igbo Chukwu debe unu Chukwu gọzie ọgwụ unu na-agwọ mụ especially ndị unu na-azọ ndụ maka na ọgwụ unu na-agwọ abụrụkwa ana m ekwu na unu na-agwọ ọgwụ eji eme isi ma eme nke a ihe unu na-azọ bụ ndụ Chukwu nọnyere unu mana unu ewusi na ọbara bụ ndụ unu egbune mmadụ bụ ndụ ihe ọ bụla ị ga-eji gwọọ ọgwụgwụ ma wee zọpụta mmadụ ma ya saa bụ n'isi mmadụ saa bụ n'aka mmadụ saa ya bụ n'ụkwụ mmadụ ya bụ n'arụ mmadụ ndị Igbo bụ ndị Igbo ibe unu n'anya Igbo bụ eze Igbo nwere isi Igbo bụ agụkwu nri onwe ndị bụ isi naanị Igbo ọbụla ndị niile a na-asị abụ isi Igbo bụ asị a na-enweta onye eji akpụ arụ n'obodo gị o ji bụrụ isi sọsọ na nri ịchọọ ịkpụ arụ sọsọ na nri ka ị ga-enweta onye ga-abịa kpụ arụ be nna gị ịma arụ ọbụla idina nwunye mmadụ igburu mmadụ idinere nwa gị idinere nwunye nwa gị arụ dị iche iche izuru ochi ihe ọbụla ị mere bụ ihe ọjọọ ị na-agwọ ọgwụ enikasịrị ndị mmadụ abịa ịkpụ arụ na nri ka a ga-akpọta onye na-akpụ arụ ndị a niile na-ekiri emu na ha bụ nke abụrụ nka enwere onye eji akpụ arụ akpọtagara n'obodo unu ọ bụrụ na o nwere sendere ya vidio ansa achọghịzi m nonsense teaching na confuse ụmụ anyị apụta m ụwa n'ụwa agụgụ nri waizi o ji abụzi kịta ka ị ga na-abịa agwa m okwu si na obodo abụ nke a obodo abụ isi unu ji eburu m uri unu ji eburu nke a unu ji eburu nke asị only ụmụ Igbo worldwide ndị bụ isi Igbo bụ sọsọ agụkwu nri and ebe agụkwu nri ka esi akpọta onye eji akpụ arụ n'ala Igbo niile full stop ndị ọzọ niile fakes unu etizi na ụmụaka be anyị fake teaching n'isi fake history na brain ọjọka mana Chineke ji akpọ onye na-ewere fake history na-etinye ụmụ anyị n'isi Chukwu ga-akpọ ọkụ Chukwu ga-akpọ unu ọkụ unu etichize nonsense tichibenu ndị Igbo isi Igbo bụ agụkwu nri ji ọfọ
ọ bụghị unu si n'azụ unu ezoro ezo jee na agụkwu nri jee mee omenala zoro zobu na-ekwugheri eji akpụghara unu eji agụkwu nri kpọta akpụchara unu akpa na zorokwa zobu. Chukwu ga-apịa unu ụtarị nke mmụọ nke ihe. Igbo ekene m unu. Chukwu gọzie Nnamdi Kanu na ndị IPOB. Chukwu debe unu ndụ. Chukwu na-anụ onu ihe mkpu unu na-eti. Unu Biafra independent adịgo mụ onwe m mma na Biafra independent. Ihe anyị na-emezi kịta ka anyị na-ahazi na spiritually enwego Biafra independent very soon. Declare go His Royal Majesty Eze Ndigbo Biafra South Africa, so that nke abụọ anyị abaa na nke a maka na ịmara ndị Igbo ka na South Africa, Yoruba minority, Hausa, other was minorities, also Igbo kind of population. So ana m arụ with Nigerian government because unu ma ihe dị na ọrụ oyibo, mana ọ bụ ya ka m ga-eji sị na m abụ ọzọ onye Biafra. Ndị eze na-ekwu na ha bụ ndị Biafra maka ha na-eri Ghana must go. Ọ na-ezi ị na-eri Ghana must go, return it back. Chukwu ga-apịakwa gị ụtarị. Ụmụ ga-apịa gị ụtarị. Ihe metere chekwe gị. Ihe onye metere ya chekwe ya iru. Ihe onye metere ya burukwe. Ihe metere buru. Ịnyụọ gwọcha aghọ na-egujide aka na nwatara n'okenye kụghaisia na ọbụrụ aja egu. Chukwu debe ndị Igbo ndụ. Chukwu debe ụmụ Igbo ndụ. Chukwu debe Biafra ndụ. Chukwu nye anyị Biafra. Chukwu nye anyị Biafra. Chukwu pọnishie. Chukwu tigbuo ndị Fulani herdsmen. Chukwu tigbuo ha. Ha esi Chad, ha esi Libya, ha esi Mali, ha esi Niger, ha esi Cameroon. Ebe ọbụla ha si abịa, ha esi Senegal wee na-abịa ka ha gbuo ndị Igbo. Chukwu kpọọ ha ọkụ. Tọnda gbuo ha. Egbe eluigwe gbuo ha. Egbe eluigwe gbuo ha. Ala Igbo gbuo ha. Ala Biafra dị nsọ. Ala Igbo dị nsọ. Ala Igbo meperie isi ha. Jenu goro ezi debe ebe niile. Ezi na-achụ ndị a ọsọ. Ebe ọbụla ị nọ jee goro ezi debe ebe gị. Zụbazie na ezi ebe niile ka ha gbafusie. N'ihi na otu Chukwu si chọọ ịbịa were mee ha ihe emere Ijipt na Fero. Otu a ka ọ dị and otu a ka ọ ga-adịdo. Chukwu gọzie unu. Ị na-azụ ahịa n'ala Igbo, ị nọ na mba ụwa azụ ahịa, Igbo onye Igbo, Chukwu gọzie gị. Ebo dọkịta, Chukwu gọzie gị n'ọlụ aka gị. Ị na-eme ọpụreshọn, onye imere ọpụreshọn gbaga. Ihe ọbụla ị na-eme, ị na-alụ ọrụ oyibo, Chukwu nye gị promoshọn. Ị na-alụ ọrụ oyibo, promoshọn. Ị na-achọ ọrụ, Chukwu nye gị ọrụ ndị na-atụba anya ka mmiri akụ hapụọ na ndụ gị. Ọrụ ebube mee na ndụ gị. Ọrụ ebube mee na ndụ gị. Chukwu chebe gị. Ego rubere unu isi ndị Igbo. Ego rubere unu isi na mba ụwa niile. Ego rubere unu isi. Ụzọ rubere unu isi. Ọnwụ ike ama egbu ndị Igbo. Ọnwụ mberede ama egbu ndị Igbo. Ọnwụ mberede ama egbu ndị Igbo. Wee na-asị ala Igbo tigbuo ọnwụ ike gbuo ndị Boko Haram na Fulani herdsmen. Chukwu okike abịa ama. Chukwu kere ụwa. Ọdụ nso eru aka. Obinigwe nụọrọ ndị Igbo ọgụ. Tigbuo ndị Boko Haram. Tigbuo ndị Fulani herdsmen. Mgbe ndị Igbo na-arara ụra ebinisi n'ụtụtụ, ewe sụfuo ozu ndị Fulani herdsmen na ndị Boko Haram ebe ọ ghasara ebe niile. Otu Chukwu siri gbagwuo ụmụ Izrel gbaa mgbidi Jeriko gburugburu ka ị ga-esi wee gbaa mgbidi bụ ndị Fulani na Boko Haram gburugburu. Mgbe chi ụtụtụ na-efe ha ada nwụsịa Boko Haram na Fulani herdsmen. Nwụọ na ọnwụ ebe akwa. Nwụọ lie na onwe unu. Egbu unu ga-egbu unu. Mmụ unu ga-egbu unu. Ihe niile unu na plan ga-ejidecha unu ofu. Chukwu abịa ma ịnụrụ olu m. Eze ndị Igbo South Africa. Anụ eyi agụ. Ọya na-ekpe ekpere. Onye na-achị ndị na-ekweghị ekwe. Onye na-achị ndị na-ekweghị ekwe na South Africa ekwuba okwu se ya dịrị Igbo mma na Eke, ya dịrị Igbo mma na Oye, ya dịrị Igbo mma na Afọ, ya dịrị Igbo mma na Nkwọ. Ise